Only so many of our people today amụpụtara for bulie fa na alụ bụ ịdị na-achọ onye na-eme ọfụma a ga-epulu down. Ọ bụrụgodị na bụ somebody na-echezi cloud na social media, onwe some people ị na-ekwesịrị ịdị na-use na-echezi cloud. Onwe some people ị na-ekwesịrị ịdị na-achọ ka esi wee pull over down, because these people are people that are changing the lives of many. Ma ndị ahụ adịrọ, ma ndị nwere ego faji ebido business, ma ndị na-enwere ego faji eli nri, depend on such people. Ọ bụrụ na na-echezi cloud na social media, mmadụ dịka Okwuluora Ndigbo ekwesịrị ịbụ somebody ga-ejigwe na-echezi cloud. Maka na afụga some people na-apụta these days na-emegacha one video or the other. Some na-ajụ ka business Okwuluora na-eme, some na-ajụ ka ebo si enweta ego ya. Ụmụlọ onye nke mfosi na Okwuluora bụ ego ndị mmadụ ka o jiwe na China. Nwanne m nwaanyị, nwanne m nwoke, gee ntị ka m gwa gị. Social media follow people gwa gị ego na-efe na-enweta na social media bụ people bụ ndị build go their page to a level ọ bụ na fa na-enweta good engagement. Fa gwa gị ego na-efe na cash out na social media sọnsọ godo. Ịma na ị nwere right ịdị na-ajụ somebody dịka Okwuluora ihe business na-eme na-enye ego. Ichekie the kind of active engagement Okwuluora na-enweta na page ya, the kind of views ọ na-enweta. Ịma na ma ọ bụ na Okwuluora take page ya serious, nwere ka a month go na Okwuluora rapid na agada at nothing less than 10 million naira. Ụnụ anọcha ahịa fụ ka mmadụ dịka Brother Shaggy Fasis, Sabalo Fasis, Mr. Sabinus and Co. apụta oge niile post ụlọ, apụta oge niile post moto, post ụlọ, post na-epost iche n'ebe ka fasa enweta ego ya ọrụ na social media ya. O nwere any physical business fagosigo family is ọ bụtụ Okwuluora ịmago na change life ndị mmadụ. Ịma na a lot of people who do not appreciate good things will always come out one word or that's here. Na dekwa 1 million na will ya 1 million. Can I go to na real estate because I'm going to Okwuluora na go into real estate business. Can go to social media. Even now page Okwuluora is very very active now. Okwuluora when keep post video 2 hours. The video will go nothing less than 30 to 40 views, 40,000 views. If you check how many times when you post in a day. If I catch any na, if I check videos or no post go in a month. If I catch any, if no Okwuluora no get no pick at ampe. Okwuluora no take no monetize go page and no take clear serious. Organize nothing less than 10,000 more than dollars in a month. Let's not talk about people when kid say endorsement deals. Endorsement deals. Mandina say thank you for your love menalo. If you not drag him mad, first for you lose something each year, the person may go na drum each one drag ya. I think when somebody is it put on online, no Okwuluora illegal in the matter to go when you liaka. I feel if political life Okwuluora may change. If Mbogalo Abia State, if you mega see there. Nkona kwa dige boy na if you preparation ya. When I watched video yesterday, 500 cartons of noodles. Kona kwa DJ Kenya Ebonyi State. Plus all that things when they put together in place. Man, actually mega sleep. Actually, DJ posted at hospital bills for others. It has things like that. Kedi ye melo jebe most of us go Ndigbo bia na aloke be na epulu ndi nke na eme ofuma na Igbo anya. Unu ga make it ya. All these people na aloga says born na Igbo ya akwụsị elu. Fa akwụsị elu ndị mmadụ aka. Because of some stupid people no among us na cause. Unu ga hapụ government bụ ndị na-eli ego anyị. Government bụ ndị na-eli ego mụ na gị na-abụ kwesịrị na drag. Na drag somebody pụtalụ wụlọ onwe ya na-arụ ọrụ gọọmenti kwesịrị. Ịmakwa life onye Okwuluora na-echange in a month. Icheke life Okwuluora change go throughout this year. Ịgbakọ all the 5 governors I na Southeast they have not done even again. For some of you ndị na-apụta sometimes nwere ike idele Okwuluora message na nwe nwanne gị na-anwụ anwụ ma ọ bụ nwe nwanne gị nwaanyị ahụ adịrọ ịchọkwa onyele aka. Ọ bụ na ọ gwa gị si gị chelu na nwere ndị ọzọ ya ji n'aka. I kwesịrị ịdị agbakasị, I kwesịrị na-akpọ Okwuluora iyi because ọ bụ na enye go ọrụ ike nri na occasion before. For instance, no nwanne gị na-eme wedding. Ọ bụ na ọgụ dị ncha of ike nri. Mgbe aka ị ga-amata ụdịka condition Okwuluora nọ ya. Oge aka ị ga-afụ people ga na-agwa gị, "Hi, afọ a na ndị elubekwa m o. Enyebekwa m nri o. Ka ezie na-emezi na nye m nri nke mụ na onye nke a na-adọga ebe a, onye nke a na-adọga ebe a, onye nke a na-adọga ebe a." Mgbe aka ị ga-amụ ụdịka stress Okwuluora nọ n'ime ya. Iche na ihe ọ na-eme dị izi.
Okwuluora ọbụla nwere ike eme ntụ na ọbụla nwere almost 1,000 people nọ na inbox ya, ndị nọ na payroll, ndị nwegasị plans na-agasị one sickness or the other, ma ndị na-adịbeghị chọma ga-ekpe ntụla tomorrow nọcha ndị a na-eche ka olu otu ọnụfa. So ọ bụ na ịbịa debe Okwuluora mesi ọ sịghị gị chelu nwanne m nwaanyị nwanne m nwoke mee ya understand ihe na ala dịrị izi. Anyị kwesịrị ọbụna nwokeosikwado anyị na ijemite gọọmenti ọtụnafụ na gọọmenti anọghịzi dị nọ pepụl ka Okwuluora fa na-abụ ndị na-efiluzi the gap of the government, bụ ndị na-arụzụ ọrụ gọọmenti kwesịrị na-alụ ọfụchi na ekwesịrị na-encourage ikwesị n'ọlụ onye nọgide na nwoke osi dị gị n'aka isi Okwuluora biko nna negodo m akaụntụ na ihe 500,000 na ihe 100,000 na wele egwe nwe ọpịa wọta kosi ọ na-abụ adịrị izi. Ọ gọọmenti kwesịrị na-alụ dịka ọrụ na-alụkasị na ọgọ gọọmenti kwesịrị ọ bụ na ahụ adịrị ọgụ na ije n'ụlọ ọgwụ na enye gị free medical treatment. Gọọmenti kwesịrị ọ bụ na nwere ọrụ na ije mite gọọmenti enye gị ọrụ, mana today gọọmenti is nowhere to be found. Ọ pepụl dịka Okwuluora na-abụ ndị na-abatazi na na-ejegasị na-akwụgasị ndị mmadụ hospital bills, na-enyegasị ndị mmadụ ego faja ebido biznes, na-enye pepụl ego faja eri nri, then ịpụtazịa ịbakwa na-adra gị onye a na-achọ ka esi pul ya down. Ọ bụ na ọ kwụsị elu ya nke nwe ga-alụ iche na ọ dị izi mmadụ tụkọta ego na people millions of people tụkọta ego na nye gị onye eweli eme ezigbo ihe. Since Okwuluora ji wee na-emezi na social media afụbe m sọ mrụpụtara izi si na Okwuluora ji wee lie gị ya, so ka ezi iji adragzi ya ị na-ajụ ka ya ọ na-alụ. Ama m Okwuluora nọ into real estate business and all people like you will still come out tomorrow bịa drag Okwuluora. Ọ bụ na Okwuluora pụta echi na-apụta that ji clear his offline business, all the same people like you also will still come out tomorrow and start accusing him of using people's money to establish his business. But now all decided to go keep go do his personal business away from his social media and charity business on him. You people are still dragging him. Jilini anwayo. Koya lady ko na abuzi onwe ka nwanne anyị onye Igbo pụtazi ka ọ hepụba mmụ Igbo. You drag the bonya. A time is coming on continue like this. Oge na fa oge onye Igbo kpata ego on mind their business ya without taking care of others. Because normal ọ pụta ka ọ lụọ dị ọrụ ọ ga-apụta drag bụ onye ahụ. So biko unu na-echesi cloud malụ ndị na-echesi cloud kụnụ rapid mebili people ife. O nwere many people today need Okwuluora. Ọ kwụsị ịlụ ọrụ ọ na ihe ga-alụ ị ga-alụ ngwa na oge na ọ dị izi iche na ọsọ mmadụ etụrụ ego nye gị were lụọ ọrụ. You have to be accountable for it. You have to be very very careful because nearly one pin from it people will still come out and drag you with evidence. And those guys is about query. So the reason why they now do the call Okwuluora now still yet won't be any place is we may accuse. Yes, someone can wear some errors someone gets na his personal life and cap business ya ko. Mana so far na Okwuluora really be ego ndị mmadụ na ego na atụkọta n'isi ya. Afụbe m reason mmadụ ga-eji pụta na drag ya. Daalụ kwanụ.